na-apụtacha obi niile na ọbụna odigo n'ogbucholi aja egbu dị ahụ onye ka na-akpọ ndagbu iyi dịka adịrọ so ndị na-atụ mmadụ alụsị na-atụ alụsị na alụsị na-egbuzi mmụazụ bụrụ mmadụ dị ka alụsị na-egbu Igbo ekene m unu asị m ebe onye nọ na unu ihe ọma mere gị ihe ọma mere gị na-eke na-eri n'afọ na nkwụ ahịa na anụ Igbo jiri ebili asị m na ọ dịrị onye ọbụla na mma biko m nwere okwu mfu nsị ka m wetara unu maka ya bụ ihe dị oke mkpa ihe na-adịghị oke mkpa na m eweta ya biko m na-epost ihe m na-epost ka onye ọbụla mụta ihe onye ukwu mụta onye nta amụta maka anaghị amachi ha ụwa amacha maka na these days I'm just having fun through this channel and I've been really learning a lot so gee ntị abalị Mọnde gara aga ipost maka onye na-atụ mmadụ na-alụsị na-ene ihe ọ ya eme ụfọdụ na-echa dị vidiyo ụfọdụ akwụkwọ ama ndị mmadụ jicha ha oge ọnwa ngwa gịnị gwa kwụcha esi oke mana ka Chukwu si eme ihe wee pụta na ịma na n'ụwa alụ nwaanyị na-anaghị amachi enyi na-amacha maka ọrụ nwere ndị aka ha dị ọcha for example abalị na-abụ na one gara aga afọ m nwoke a na-atụ na-alụsị ọwa mgbe na-eme vidiyo na Skibo channel na-asị na ya atụ ya na-alụsị ya Skibo ka m fọrọ ya na peji ya na ya atụ ndị boy na-alụsị na ọ na o wetara 6.something million ka ego na-akpọrọ afa echefugo m na ọ bụ na enwe so somebody bịa comment na mkpụrụ ebe a because I love reading comment a lot na comment ka ya afụchi maka anaghị amachighị so mmadụ wee comment ebe a wee na-asị na this guy na-achọ ịtụ na-alụsị nwee accident na amụghọ na survive ka ọ nọ n'ụlọ ọgwụ ka a na-achaji ya cases for accident or cause ka mmadụ cause imego it has to do with accident related issues so ihe isiokwu m wee pụta wee na-asị na o nwego ụfọdụ atụrụ na-alụsị aka ha dị ọcha maka na their intention towards ego ha ji mmadụ ọ bụghị na ha yeli but whereby na circumstances beyond their control bịa pụta ngwa nọ na ebe na ọ ịmahụ na inwe ike for example ịnọ Singapore mụnwa nọlụ Hawaii or nọ Australia very far distance onye pepịa mee like that mmadụ ama njụzi esi ihe mere ichego onye ahụ ọnwa ebu ọnwa eto efe ya esi ga etu ọ na-alụsị definitely alụsị pụwa jee ijegbu mmadụ ọ naghị anachi ata azụ mana nkịta na nene vidiyo unu ya afụ ọ bụghị mmadụ niile ka alụsị na-egbu so o nwee ihe dị na vidiyo nwoke anụ nwoke ọ sị ime ya alụsị ya ma mbịa gị nso si na oyi egbu gị aka gị dịgodo ọcha or your intention iji wee jide mmadụ ụgwọ ahụ bụgodo na ịma onwe ndị bụ intention ha yisi neat but they don't have the money to pay at that time ife mmadụ na-asịwazi ya atụ gị na alụsị ya eme gị nke ya eme gị nka nna nene na vidiyo akwụ unu mata na ọ bụghị mmadụ niile ka alụsị na-egbu ime nwee ha nwoke akwụ na vidiyo agba m alụsị ya ma mgbu gị according to ihe okwu so nene vidiyo to the end gee ya ntị ọfụma ka ịghọta ihe ọ na-ekwu maka na pick m interest na this particular topic nsị ka m wetara Igbo nene na-akpọ n'ụfụ Igbo mụrụ nze m ọzọ ekene m unu nọ n'ụlọ ebe SS Power ụgwọ akpọrọ ọnụ na Guleri aga m nso na na-ekwu nwere iwe ọ na-eme kwupụ nke mmere mmakọsị ọzọ n'elu ya bịala nwa SS Power nwa malụ n'ọnwa ya ka ọ na-anwụ ọnwụ maka na ihe m pụtara bụ mgba ụwa eziokwu time abụọ onye time ala anyị mma nwa mere nwoke mere nwaanyị ma elu olu ma elu anyị kwụsị na nkụzi ka anyị bịara ka eji adịla Igbo mma ka anyị ji maka ya pụta ihe m bịara nkụzi maka na ọ nwekwa ndị nọ n'ilo aba abịawo mbụ bịakwasị onye ọzọ bịakwuru si nnọọ ka ọmalibe mmụọ bụ SS Power ọjọọ ndị yọrọ m de ọgwụ eruo nne ma m kwuru na ọ bụrụ m nwa bụ SS Power ya gwọrọ mmadụ ọgwụ ọ bụrụ m nwa bụ SS Power ya gwọrọ mmadụ ọgwụ ya eji na-egwu Igbo wayo ama m many pastors bịa na be m si na ma need that ọgwụ anwa eji enwepụta ọgwụ ndị kpọm na fon na ma need lerili too much ndị bekwula bịarili nne ibe na asa mmadụ bụ na ọ bụrụ m nwa ya mege gịnị ji enye gị ibe eji eme gịnị eji ego Igbo wayo ya bịa na akpaba so
ọnwụkwa ndị nọ n'elu si na ma chọrọ mmemme vidio mana na-emere mmanwụ vidio but mma emebala ka mmemme vidio nwa ka nwe mee gịnị lazima ka ba avụ n'anya ma na-abụ ka eji eme nwa bụ ibe but anyị eme ya ibe niile bụ ka ba ya eji aka bazikọ m ebe ọ dị ọgwụ ga-anakpụ ka m nwere aka mmee gịnị zukọ otu esi eme wayo kalụ na Ndi Igbo mana wayo ya bịara mụ mbụ SS wapụta na 2023 eme m okwu ndị eze nwaanyị ka m mere ka m kwuo taata mana ana m abịa maka unu nnukwu ndị eze nwaanyị ana m abịa maka unu maka na enwecha ana m abịa maka unu nwapụ ndị eze nwaanyị ka m kwutọpụ okwu dele m eji maka nwa bebe m taata enwekwu na ezigbo n'anya ọga so ka m gbagodu n'ogbo okwu n'ọnwere okwu ngwara unu ya so na mmekwugodu taa bifo nwee okwu okwu ndị si na ndị bịara mme bido ka ha mara ebe ahụ ndị na-aba na enwere onye na-egwute ọgwụ bịa n'ọwayo wayo ka na-egwu ndị ọbụla anyị na mana mma abụcha ya bụ ndị ike ezigbo mmadụ na nwere ọga bụrụ maka anyị nwa o nwere na ile ndị bịa taata na-akpọ ndagbu iyi ọ nwere ndị na-eme mmadụ jidefe ụgbọ ga-eme gịnị bụ aja atụba alụsị mana ma ọ bụrụ mara ama na ọ bụrụ mmadụ niile ka alụsị na-egbu na mmara ma olive na ọ bụrụ mmadụ niile ka alụsị na-egbu o nwere ndagbu iyi na-eno n'ahụ o nwere ndagbu iyi eji aja egbu edi eje inwe ezigbote aja egbu edi bụ nke nwere na-eji aja agbala n'ụzọ agwọ dị ọgwụ ya ka eji agba ọgwụ ndagbu iyi dịka ya dịrọ mmazi nkịta bụ onye nwe ya onye ahụ nweta ụbagụ ogbuchi ụbagụ na aja egbu edi ahụ nwepụta obu ya nwepụta onunu ya nwepụta obu ya nweta ibe dị na mbilema ahịa onye bụ egbuo abụka onwepụta obu ya nwepụta mbilema ahịa ogbo nkịta onwepụta obu ya ibe o ji eme ibe anwa niile ọ na-eme mgbe ahụ bụ gịnị na o nwere onye olile ego ya maka na ọ malịkwa ya bụ ya aga bụ na alụ nwaanyị gara owe nwepụtacha obi ihe niile ahụ ọbụna odigo n'ogbucholi aja egbu edi ahụ onye ka na-akpọ ndagbu iyi dịka ya dịrọ so ndị na-atụ mmadụ alụsị na-atụ alụsị na alụsị na-egbuzi mmụazị bụrụ mmadụ dị ka alụsị na-egbu inweta dị obi ebe anyị gbula aja egbu edi ahụ eme gịnị itinye ya n'ọnụ gị n'onya inweta na dawa bụ nke mbe igburu etinye ya n'ọnụ gị n'onya inweta nke abụka etinye ya n'ọnụ gị n'onya inweta nke ọkụkọ ayịrị ya etinye ya n'ọnụ gị n'onya inweta ibe ọbụla igburu na inweta nke nkịta etinye ya n'ọnụ gị ịnụcha ya enwe gị mmanya ịtọ mmadụ alụsị nwere ya mmanya alụsị bịa na-abịa okpulokpulu maka na iwe nọ na-abịa abụ ndị ka na-akpọ gịnị ya bụ ọka mozi ya bụ onye ka na-akpọ ọka alụsị ahụ na-ekwu ọ na-achụ alụsị ọsọ ụmụazị kịta nwere aja na ezigbote oke aja egbu odidebe bịa onye pụta odebe ya n'ụlọ oli ego onwere ike ndị 30 million mmadụ 50 million mmadụ ịtụ alụsị chacha ịtụ onye ọgwụ chacha mana ibe na-egbu mmadụ bụ obele ibe na-egbu elile ego mmadụ mana ndị dibịa mara aga analụ na-egosi nnọọ ọkụ atọ mmadụ alụsị bụrụ mmadụ niile ka alụsị na-egbu onye nwere ọkụ ọgwụ alụsị na-egburi onye nwere ọkụ iwe alụsị na-egbu eji m n'aka na unu nne sagasị m ebe ọ bụla naanị unu biko gbasa ozi a ka ndị ọzọ solukwa gị wee fụ biko klikwana na the bell icon ka ihe na-enweta notification mgbe ọbụla m post vidio biko Igbo biko ebe ọ bụla naanị unu asị ya dịrị onye ọbụla na mụ kwadị na mgbasa ọzọ